Ụmụnne m, onye ọbụla jisie ike shiwe ihe ọ na-eri o. Onye ọbụla jisie ike megbutewe ihe ọ ga-eri. Chai, Chineke bi n'eluigwe, olee ebe agaga na ụmụnne m o. Unu anụkwaghị, obi agbawala m o, ihere emegbuole m o, ụmụnne m o, ụmụ nwaanyị ibe m o. Emeela hụ mmadụ ihere nke ọ dị ukwuu. Ọ gịnị bụ ihe nke a kemgbe ọkọtọ ụmụnne m o. Lele m nọ laikiri akara o, ka m nọ na-elega nwaanyị ibe m ebe agadara na-akọ ya ihe. Ọ gịnị ka o mere na o were shọ nyụrụ na-eme isi na akara oyege enyego ụmụ mmadụ. Onye lelenụ fresh akara kekwa onye gafee ote ya ekupụ ụzụ n'ọkụ vuom onye ahụ agaga madam akara ego ole na-ekejije a na-egwu eje n'afọ a na-eluja na-ataja. Chineke nna kere ọkụ, ekele dịrị ṅụ Chineke bi n'eluigwe. Eze ndị eze, ekele dịrị ṅụ, onwe ihe ikere jụrụ njọ. Chineke nna kere ọkụ. Imagine nnọọ na ihe na ụwa nnọọ ihe a na-akwụ etigere shuga tige ka onye bịa na-agwụrịrị ma na-aṅụrịrị ma. Thank God a na-enyekwa ya n'ọkụ ndị mmadụ ivu na that. Mmadụ ajọs were shọnyụrụ were misie na beans okwuru akwụ ghee n'ọkụ kpege gụsịa ya nara mmadụ ego nye onye ahụ shọnyụrụ ya erie tara gawa. Nanọkwa ma jenda ọwụ n'ọnụ ụmụnne m. O nwere ihe mmadụ ga-ahụ n'ote ya na-emecha n'ihere ikwu ya ekwu ote na-asụcha nnọọ ahụ oyi. Mmadụ etukwuru ala nyụcha ashị rapụrụ ya were gaga tigere ihe mmadụ ibe ga-eri were gee n'ọkụ nara onye ahụ ego rie. Agụdụ m otu ka agụ m abụọ ke ka dị mma nwa agbọghọbịa na ugbo nọ ga ngala mara mma lewedere na ihe nwata nwaanyị jiri ọnụ ya kwuo. Lewedere na ya nwaanyị nọrọ ọ nọkọrọ afọ ole and ihe o ji egwute m na this lady bụ onye Igbo nwaanyị ọma. Ledere ihe nwaanyị kele jiri ọnụ ya kwuo. Ihe kara ga-asị na ọwụ ihuru ihe ka ọwụ kọdez ka ga-asị na ọwụ di mkpa amaghị eji ya na mmadụ amaghị ihe ka ọwụ na onye this lady kwugote o shedere ya. Unu anụkwanụ si gbuo di ya, cheating husband si gbuo ya, ihere the property werezie ego ga-azụrụzie younger boy for the servicing. Unu anụkwa ihe mmadụ pụtara nnọọ na ihe ha n'ịntanetị na-ekpufu na-espifu na-agbogashi n'ọnụ ya na-ekwu ya sị genwe ya egenwe. Di nwaanyị n'ugbo hụ vidio this message ugbo pụta na-asị ya na-alọgashi ya mara mgbe ya nwụrụ na ihe gburu ya. Mmadụ agajụ ya why. Ọwụ onye chọrọ ịlụ ya hụ ya ugbo si ya na-alọgashi, mmadụ agajụ ya why. Ya nọrọ ugbo na-emega enyi somebody ahụ meseji na okweweghị propose onye agashi ike ọ ga-asị why. Ihe na-akwa mmadụ iguzoro ọtọ sụọ onwe ya ọdụ ọ na-awụ ha kwa na ụmụazị ya wụrụkwa nna di ya nwụọ na already. Ụmụnne di ya hụ vidio na ha nwere every right question ihe gburu nwanne ha nwoke si ya biko bịa nne gị kwuru ke ngwa bịa. Unu anụkwanụ ma gender megakwanụ too much o. Ọ wee eziokwu both genders onye ọbụla in fact maka ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị ihe emege ha sị akụtara mmakwụkwọ m si onye ahụ emege esi akụtara ihe o mega okoro nje. Ihe ụmụ nwoke na ụmụ nwaanyị ma ugbo okoro nje ma ọrụkwa ka ụmụ nwaanyị ji otu kara. Imagine enwekwala mgbe m bịa post ihe dị ụtọ na Facebook nwaanyị na-eshikwe nọnsensị na-etiju nọnsensị na onye ga public people na-azụ akpojilajila na-aga eri ka aha ya kwụkwa kele ugbo na-ewe akara ya ga nnọọ ga nyụọkwa shinyocha ka ọwụ kobizi ka o wee ka gen wee gbalitere ka ọwụ gịnị bụ ihe nke a nụrụ biko nọ n'ụdọ imelite anya ote mgbe ị na-eme ka isi Facebook a na-anọzikwa ebe ahụ na without ị nweghị ike ịnọ ịga na Facebook gharịa for like 2 minutes without ahụghị ihe ị ga-ewe ọnụ esi Jizọs. Otu anyị si rute steji mgbe ahụ amaghị m. Biko onye ọbụla jishi ike mụta isi nri mụrụ otu o si emegbute ọ dịghị adịghị igbukara nwa akwụkwọ na gị ji aka ga gburu ihe ị na-eri mara ihe iriri. Some people ji ego ha azụga nonsense. Ụfọdụ ụmụ nwoke ji ego ha eritega ihe mebiga ha the aura in them, the greatness in them, ihe mere ha nwoke. Ụfọdụ ụmụ nwoke eriele nonsense neutralize ebube ha as a man. Ụfọdụ ewerele ego ha gaa nụrụ ọdụ asavụ ha nonsense abanye n'azụ ụlọ
emekwani ebupụta a na-elo mgbe ụfọdụ mmiri na ebe ahụ cha mmiri ozu ebe once a na-akọ ekiri nga ime ihe nkesa nwaanyị akwa ịhụrụ ka o kuru nri ebe ahụ rie ebe ahụ ọ wefere aka ya n'ofe kanta ebe ahụ ebe o chikute nri bịa saa agwa nkuru ka bịa na ịga na tebụl gị filie na gị na-erighị ofu ihe sometimes ọwa ekuru nri ahụ ekucha one spray bottle na ọdị awụ mmiri na-amahụ naanị Chineke na ga-emenwe naanị ha nwa na Chineke ma ebe mmiri ahụ shiri bịa na ote mmiri achagaga some of them ha bụ spray water dị a once elere ṅụle etichara nke nga ahụ na efere nga ahụ na nri nga ahụ ego apalie ya spray ya n'ime fefia gị richaa echi gị na-akwụli gị mee enwezi ihe nwunye m shiri na-garụ nwa n'ọnụ mgbe niile ịnọ nga ahụ every time ịnọ nga ahụ iburu ofe n'obi gị buru ọgbọrọ n'obi gị mee akpagakọrọ gị si egusi nwaanyị ahụ echaghị na egusi nwaanyị ahụ ọ beghị ube akpagakọrọ gị si ebuzi ọgbọrọ nwaanyị ahụ na ọchaghị gị buru niile gị na-agbaja even igbo sometimes ga-anara nọmba nri ọdịla redi ọcha ihe a na-akọ ọsụ ya biko onye ọbụla jishi ike nwoke kwesịrị ishi nwaanyị kwesịrị ishi ma nwunye ga anọghị gị megburu ihe ị na-eri rijuo afọ ya edo anya ihe iriri gị hie ụra ọfụma gana mmadụ iriri were ego zụọ rie ihe ọ na-amahụ isi ya n'ọdụ ya lekwenụ ka abụọ na ugbo ene m kpoghekwara maka ya wụ nwaanyị na onye ọbụla dị very very careful biko gị na-eme nwaanyị enyi first thing ị ga-ajụgodi ya wụ Facebook handle ya gị baga di ya megodi ya enyi scroll down mara ihe ndị post gasịrị mara ihe ndị ihe wote mentality ote echiche brain eshi waya ya from okwu ọnụ na ihe ọ na-share with public ga-eme gị ghọtatụ onye chọrọ ịlụ nwaanyị n'ugbo eji ya this post emere na that man ihe ọjọọ ọ baịtụkwa ya nwa chọziri igbu onwe ihe ọhụrụ ya were mana at least ọ hụrụ ma baiga ị gaghị agwa m na onye eji n'ugbo a na-agajozi iwe onye ọka na-adashi ma ọ na okwughị ha obi ya with confidence na ihe ya ga-emeli ụmụnne m sị m abịa gbutere ọnụ kelee na biko Chineke nna duwe anyị amen.